Gọọmenti Anambra steeti nabatara ndị ji otu afọ efe ala nna ha bụ 2025 batch B stream 2 n'ime steeti a dịka o kwere nkwa ịkwalitekwazi ezi njikọ aka n'ọrụ nke ga-eme ka afọ ife ala nna ha gara ha nke ọma. Chibuzo Bidike na ebe a n'aha ABS. Ka ọ na-ekwu okwu na ya bụ nnabata nke were ọnọdụ n'ogige NYSC nke dị na mba ukwu Ụmụawụlụ, Gọvanọ Chukwuma Soludo nke ọ bụ kọmishọna na-ahụ maka ndị ntorobịa nọchite anya ya gwara ndị ntorobịa ahụ ndị ruru ihe karịrị 2,000 ka ha gbaa mbọ kwụba aka ha ọtọ na-eme ihe dị mma bụ nke ga-enyere ha aka na ha fechaa ala nna ha. Onye steeti coordinator nke NYSC Oriakụ Pauline Ojushua toro ndị ntorobịa maka ibi ezigbo ndụ dịka ha banyere na ya bụ ogige NYSC ma gwa ha ka ha were ohere ahụ mụọ omenala dị iche iche nke Naịjirịa nwere. Otu n'ime ndị ụmụ ntorobịa, onye nke bụ Gibson Ayebatari, gosiri olileanya ya maka etu ndị Anambra si akpaso ya agwa ọma wee na-ekwu na ọ na-atụ anya ibirizi n'obodo a.